Otodini Jesu. Tata bụ ụka nke mbụ n'oge ncheta ahụhụ Kristi afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị niile nọ ebe a tata, ndị nọ ebe dị iche iche anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, Mberu na Nwaka Ego Mmeje na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-arịọkwa ọgwụgwọ ya, ngọzi ya na nchekwaba ya. Ernest na Ọbụkam ihe kire na-enyekwa Chineke ekene, na-arịọ ngọzi ya na amara ya n'isi Ugomma Ernestine eze nne ihe kire na ihe ndị ọzọ niile o bu n'obi. Ọ na-elote ọgụ arọ na ịnọ eji were mụọ ya. Tony na Ịma Ike Bodo na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Amari Kelenna Oje, onye nke gbara ofu arọ nyaa. Ụfọdụ na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Victor na Victoria Ụfọdụ, ndị nke na-elote mgbe eji were mụọ ha, wee na-ayọkwa ihe niile ha bụ n'obi ka Chineke nụrụ ya. Helen Egbuniwe na-enye Chineke ekene maka ngọzi ya na ihe niile ndị a niile ọyọlụ Mass bụ n'obi. Ilulonna Nwosu, Chetachukwu Ezechukwu, Uju Ezechukwu, Amari Kelenna Oje, Victor Ụfọdụ, Victoria Ụfọdụ, Chisom Okoye na Fada Ikechukwu Ikeọcha, ndị a niile bụ ndị na-elote mgbe eji were mụọ ha. Ezinụlọ Kolue na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Obinna Okolue, bụ onye nke na-eme mmemme mgbe eji were mụọ ya. Frank na Louise Okoye na-ayọ maka mkpụrụ obi Monsignor John B. Akam, Monsignor Martin Ezekoli na ndị niile bụ ndị fada echiri echi, bụ ndị nke gara All Hallows Seminary, ndị rapụgoro ụwa nke a. Jude na Linda Mmụọjekwu na-ayọ maka mkpụrụ obi Agatha Mmụọjekwu. Nwunye Okechukwu Emechete na ụmụ ya na-ayọ maka mkpụrụ obi Okechukwu Emechete, ara abụọ o ji wee rapụ ụwa nke a. Ezinụlọ Ọkwọ na Chidebe na-ayọ maka mkpụrụ obi Ann Chidebe Nọnyelu. Boni Ezechukwu na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Sylvester Ezechukwu na Elizabeth Ezechukwu. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụle na okwukwe tiekọta ọnụ na ukwe.
wee cheta afọ gị na-anwụ ka iwe mere anyị ebere ọsịsa mee n'obi nwute n'ogige Getsemani kọwara anyị ka njọ anyị si nyedo mkpụrụ obi gị dewere anyị Yesu Kristi anyị bịara n'iru gị wee cheta afọ gị na-anwụ ka iwe mere anyị ebere. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na-edekọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Dịkwara gị. Ụmụnne na Kristi, anyị ezukọkwa ọzọ n'ụbọchị ụka nke tata, ụka nke mbụ n'oge Lent, ụka nke mbụ n'ime oge Lent. Agbapụtagoro anyị ndị na-ayọ ka anyị cheta ha n'ụzọ pụrụ iche, ka anyị tiezie na mba anyị ndị ọzọ na mba ndị ezinụlọ anyị ga n'emume Eucharistia nke ụbọchị tata. Iji kwadozie onwe anyị nke ọma maka ya nwaba emume nke Eucharistia, ka anyị cheta na anyị ncha bụ ndị mmehie, ka anyị yọọ mgbaghalụ, nchekwaba na ngọzi nke Chineke. Meela anyị ebere biko Onyenwe anyị, n'ihi na anyị emehiela gị. Gosi anyị ebere gị Onyenwe anyị, nyekwu anyị nzọpụta gị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaala anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna ji ike niile, biko mee ka emume nke oge ncheta ahụhụ Kristi anyị na-eme kwa afọ nyere anyị aka ịghọtawanye ihe omimi nke Kristi, ka anyị site n'ibi ndụ dị asọ na-abawanye na amara gị oge niile, site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Chineke gwara Noa na ụmụ ya ndị ikom sị, ana m ekwe unu nkwa, unu na ụmụ unu na anụmanụ niile a so unu si n'ụgbọ a pụta, anụ ufe, anụ ụlọ na anụ ọhịa ahụ niile, na agaghị m ekwekwa ka ejiri mmiri mebie ihe niile dị ndụ n'ụwa ọzọ. Ihe m ji mesie nkwa a ike bụ nke a: emeela m ka eke na ogwurugwu dere na mbara eluigwe,
ka ọ bụrụ ihe ịrịba ama nye unu na ihe niile nwere ndụ bi n'ụwa. Mgbe ọbụla m sitere igwe ojii n'ụwa, aga m eme ka eke na ogwurugwu soro ya pụta ìhè. Site n'ụzọ dị otu a, aga m echeta nkwa m kwere unu na ụmụ anụmanụ unu niile na agaghị m ejikwa mmiri mebie ihe niile nwere ndụ n'ụwa ọzọ. Okwu nke osebụrụ ụwa. Ekene dịrị Chukwu. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike na ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike na ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị, mee ka m mara ụzọ gị. Onye nwe anyị, kụziere m ụzọ gị. Mee ka m na-aga n'eziokwu gị. Kụziere m, n'ihi na gị bụ Chineke onye nzọpụta m. Azịza. Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị, cheta ebere gị. Chetakwa ịhụnanya ahụ ijiri gbara gị site na mgbe ochie. Onye nwe anyị, were ihe ịhụnanya gị cheta m, n'ihi na ị dị mma. Azịza. Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị dị mma, bụrụkwa onye ikpe nkwụmọtọ. Ọ na-egosi ndị mmehie ụzọ. Ọ na-eduzi ndị umeala n'ụzọ ziri ezi, na-akụzikwara ụmụ ogbenye ụzọ ya. Azịza. Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onye nwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Pita dị Asọ dere. Ọ bụ ihe a kpatara Kraịst ji were otu ịnwụ ọnwụ maka njọ nwụchitere mmadụ niile ọnwụ.
onye ezi omume nwụchitere ndị ajọ omume ọnwụ iji durute ha n'ihu Chineke. Ọnwụ ahụ ọ nwụrụ bụ ọnwụ a nwụrụ n'anụ ahụ, ma e nyere ya ndụ nke ime mmụọ. Ọ bụkwa n'ime mmụọ ka ọ gara kwusara ndị mmụọ eji na mkpọrọ okwu Chineke. Ụmụ mmụọ ndị a bụ ndị jụrụ ikwere na Chineke n'oge gara aga. Mgbe Chineke jiri ndidi chere ka Noa rụọ ụgbọ mmiri ejiri zọpụta mmadụ 8 n'uju mmiri. Mmiri ahụ bụkwa ihe eji atụnyere mmiri nke mmiri Chukwu, nke na-abụghị ihe eji asachapụ inyi nke enu ahụ, kama ọ bụ nkwa ejiri ezigbo akọ na uche kwe Chineke site na mbilite n'ọnwụ nke Jesu Kristi, onye rọgoro n'eluigwe wee nọdụ n'aka nri Chineke, ebe ọ nọ na-achị ndị mmụọ ozi niile, ndị niile na-achị achị na ike niile dị n'eluigwe. Okwu nke osebere ụwa. Otito na ebube dịrị gị, dị nwenụ m Jesu Kristi. Otito na ebube dịrị gị, ebighị ebi. Abụghị sọsọ na nri ka mmadụ ji adị ndụ, okwu si n'ọnụ Chukwu na-enyekwa si mmadụ ndụ. Otito na ebube dịrị gị, dị nwenụ m Jesu Kristi. Otito na ebube dịrị gị, ebighị ebi. Onye nwe anyị nọnyere ụnụ, Nọnyekwara gị. ihe ọ bụ nke a si n'oziọma dị nsọ nke Mak dere. Otito dịrị gị dị nwenụ anyị. Mmụọ nsọ wee duru Jesu banye n'ọzara. Ọ nọrọ n'ọzara 10 ụbọchị 4. Ekwensu nwara ya ọnwụnwa, ya na ụmụ anụ ọhịa bikwa. Ndị mmụọ ozi bịakwara nyere ya aka. Ma mgbe a tụnyesịrị Jọn n'ụlọ mkpọrọ, Jesu bịara na Galili na-ekwusa oziọma Chineke, na-asị, oge ezuola, ọchịchị Chineke adịla nso, chegharịanụ, kwerenụ n'oziọma. Oziọma nke ose bụ ụwa. Otito dịrị gị, Kristi. Mmiri ahụ bụkwa ihe eji atụnyere mmiri nke mmiri Chukwu. Mmiri ahụ bụkwa ihe eji atụnyere mmiri nke mmiri Chukwu.
okwu ndị a bụ okwu sitere n'ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere. Ekwelu m kwa na mbọsị baptisma na aga m efe Chukwu n'ụwa, na aga m ege ntị n'okwu nke nzukọ, na aga m ajụ ụtọ nke ajọ mmụọ nyere m aka, nyere m aka, Maria ka wedebe ihe nkwe na ekwelu na kwanyere maka aka Maria wedebe ihe nkwelu na ụmụnne na Kristi, anyị fụrụ ka ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi mbụ nke Pita dị asọ dere. Anyị fụrụ ka o si wee na-alụju aka na ihe agụla ihe ọgụ nke mbụ maka nzọpụta azọpụtara Noa. Tata bụ ụbọchị ụka izizi n'ime oge Lent. Okwu nke Chineke wee na-echetara anyị maka mmiri Chukwu nke anyị melụ, wee gwa anyị na etu esi wee were mmiri wee zọpụta ụfọdụ mmadụ. Ụgbọ alụrụ wee na-ese n'elu mmiri wee nwee ike imeli ya ma bụ nnukwu mmiri eji mebi ụwa n'oge nke Noa. A na-asị anyị na mmiri ahụ bụ ihe onyinyo, ihe nrụtụ aka gbasatara nke mmiri Chukwu nke anyị, mmiri Chukwu nke anyị melụ, mmiri Chukwu nke nzọpụta ka anyị melụ, anyị wee bụrụ ụmụ nke Chineke n'ime nzukọ. N'ụka mbụ nke Lent, enwe na-agwa anyị ka anyị na-echigha anya azụ. Anyị họpụtara ka anyị na-echigha anya azụ wee na-anya mgbe anyị bidoro njem n'ụwa anyị na-eje, njem nke okwukwe, nke mere anyị ji gbakọ tata. Maka na mgbakọ bọọlụ nwa anyị gbakọ tata na nke anyị na-agbakọ kwa ụka ọbụla na nke anyị na-agbakọ mgbe ọbụla anyị zukọ n'ụlọ ụka ife Chineke, enwelu oge anyị bidoro ya. O nwere oge anyị bidoro ya, nwekwazi ebe anyị na-eje. Okwu nke Chineke n'ụbọchị tata na-echetara anyị na anyị bidoro ya nwabụ njem mgbe eji mmiri na mmụọ nsọ wee mee gịnị mụ nwe anyị ọzọ, ewere mee anyị mmiri Chukwu. Anyị wee malite ya nwabụ njem, anyị mesịkwa nata olili izizi na sakramenti ndị ọzọ. Ya nwabụ njem wee na-aga. Ọ ya ka ụbọchị ụka mbụ nke Lent na-echetara anyị tata. Anyị na-aga ya nwabụ njem oge Lent wee
nazi ajụ anyị na-agwa anyị ka anyị na-anya ọfụma mara ka anyị si aga ya ma bụ njem. na-enwere ebe anyị na-eje ọ maka ifi na-enwere ebe anyị na-eje ka oziọma nke Mark n'ụbọchị tata nke a gụrụ anyị dị nwa Jesu Kristi wee na-asa anyị na oge eluola na anyị nwa ebe anyị na-eje. we are marching to the kingdom, na anyị na-aga na ya nwa bụ alaeze, na anyị na-aga ya nwa bụ ebe ekwere na nkwa alaeze. As well n'oyibo say the kingdom of God is at hand. Ọ sị na oge ezuola ma ọ bụ na oge eluola. Ka ọ ga-abụ anyị mara ihe ndị ahụ anyị ga-eme maka ya ma bụ njem nke alaeze anyị nọ n'ime ya, maka na anyị nọ na njem. Ọ ka anyị ji wee gbakọnọ nọdụ n'anwụ na mkpọtụ dị na main road na nke na mkpọtụ nke ụgbọelu. ihe ndị a niile enye ha anyị nsogbu anyị wee, maka na a sị na onye elu ebe ọ na-eje na gịnị mere ike anaghị agwụ ya. We are pilgrims, anyị nọ na njem. Oziọma tata wee na-asa anyị na alaeze ahụ adịkwara nso, na anyị mara ihe anyị chere anyị ga-eme iji wee gaa ruo na ya nwa bụ ebe anyị na-eje, na oge ezukwela ka anyị bidokwa kịta mere ya, ka anyị bido ugbu a kịta na sedewere ya echi. Dịka Oziọma na-agwa anyị, now is the time of salvation. Ya nwa bụ okwu Chineke nke anyị na-anụ mgbe niile, nke na-edu anyị na ya nwa bụ njem. Okwu Chineke bụ okwu nke na-enye ndụ. Okwu Chineke, okwu na-enye ndụ, dị nwenụ na Chukwu, mee obi mmadụ ka okwu gị bata. Okwu Chineke wee duru anyị na ya bụ njem nke okwu nke anyị na-aga. Ewe na-asa anyị mara ihe ndị ahụ nke anyị na-ezube, nke anyị ga-eme, ihe nke anyị ga-emere Chineke, ihe nke anyị ga-emere mmadụ ibe anyị, ihe nke anyị ga-emere n'elu ụwa. Na gịnị mere oge ezuola, oge elugo, na ọkwa kịta na ọ bụrụ echi. Ya ka Oziọma nke Mark na-agwa anyị. Ọ dị ka onye nwere nnukwu akụ na ụba, mmadụ nwere nnukwu akụ na ụba, ego niile o nwere wee dọrọ n'ụlọ akụ. Ọ na-eche echi ka bidoro ihe ego ya jụọ ebe niile jụọ n'ụlọ akụ. Ezigbo moto ọ naghị anya, obi na ezigbo ụlọ, ọ bụghị ezigbo nri ka ọ na-eri. Ọ bụ eme gịnị? Ọ bịa dọrọ ego n'ụlọ akụ wee na-eche oge emechara ndị Igbo kpọọ onye ahụ gịnị? Ọgbakọ eli. Na ọ ka mma na ijere goro the latest vehicle, goro moto ọfụ nke nchara, akwụ ya na-agba ya nchara, were ego ga hiwe ya ozugbo, were emewe amara, were emewe charity, were jere ebe ị chọrọ ije, mere ya kịta. Maka na ime ihe gịnị? Ọ bụrụ na ị hapụ ya gị na-eme, ndị ọzọ ga-erikwa ya ndị ọzọ ga-eri ya. Ọ na-esibe na akpa edewe ndị ọzọ nazi akpụ na agụụ. Ọ gwa gị Oziọma na-echi ụdị ya ka Oziọma na-azụla ya kata ata.
anyị mara ihe ezigbo ihe niile anyị chọrọ ime n'ụwa anụnwa, ezigbo ihe niile ahụ anyị ga-emere Chineke, mere nzukọ, mee maka ife alaeze n'igwe, meele mmadụ, ihe ndị ahụ niile nke anyị ga-eme. Now is the time to do it. Oge ezuola. Ọ kwana ka oge Lent na-arụtara anyị aka ka anyị nwee ike nebanye anya n'ime ndụ anyị, were mara ka anyị ga-esi hazie ya. Ọ bụrụ na anyị ga-ebidokwa n'isi n'ihe ụfọdụ, ọ bụrụ na anyị ga-ebidokwa n'isi, maka na mgbe ụgbọ Noa ha landịrị, ụgbọ Noa nke a gara n'ihe ọgụ nke mbụ, ọ bụrụ ebe o si wee pani, ọ bụrụ ebe o bido njem ka ọ litụrụ ebe ọzọ ebe tere aka. Noa na ndị azọpụtara bidokwa ndụ ọfụ, ha bidoro n'isi wee mekwa ihe niile. So enweghị ndị anyị che na anyị ga-ebido n'isi wee mebe ka anyị bido n'isi, na ihe ziri ezi ka ọ bụ na anyị nwa bụ njem nke anyị na-eje na be Chineke. Anyị na-ezi amara nke Chineke na ngọzi ya ka o nyere anyị aka na ndụ nke anyị na-ebi, ka anyị wee na-afụ ịdị mma ya na ngọzi ya oge nche na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke, nna ji ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rịgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọrọ ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya na mbilite ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ebele ka anyị bụ ndị kwenụ, ka anyị wee n'okwukwe Chukwu na ịfụnanya kọsara Chineke mba anyị gaa. Maka ndị otu Kristi niile mere mmiri Chukwu, ka ha na-agbasa ozi ọma alaeze Chineke, ma na-agbakwutekwa Chineke n'oge ọnwụnwa niile. Anyị arịọ gị dị nwe anyị, maka ndị ọchịchị n'obodo dị iche iche, ka ha na-ezere ọnwụnwa, aka ike na oke ọchịchọ, ka ha were ezi obi na-ejere ndị ha na-achị ozi otu o kwesịrị. Anyị arịọ gị dị nwe anyị, maka ndị niile nwere ihe ọdachi dị iche iche, ka Chineke wepụrụ ha ọdachi nke mmụọ na nke mkpụrụ obi, ma nye ha ike ịgbanwe ndụ ha, nye ha okwukwe na obi siri ike ikpere Chineke. Anyị arịọ gị dị nwe anyị, maka ndị niile na-akwado ịnata sakramenti dị asọ n'isi taa, ka Chineke nyere ha aka na njem okwukwe ha,
ma mekwa ka ha nwee ezi nkwado n'aka ndị otu Kristi n'ọgbakọ ha. Anyị arịọ gị dị nwanne anyị maka ndị ọgbakọ anyị n'ebe a bụ St. Eugene, ka Chineke nyere anyị aka n'ekpere na ibu ọnụ nke ga-enyere anyị aka inweta uru dị n'ime omimi nke Paska dị asọ. Anyị arịọ gị dị nwanne anyị maka ndị niile nwụrụ anwụ, ọ kacha ndị anyị na-echeta na ajamasị dị asọ tata, ndị nwụrụ n'ọdachi dị iche iche na nso nso a. Ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara obi ma nyekwa mkpụrụ obi ha ezumike ebighị ebi. Anyị arịọ gị dị nwanne anyị ebele ime obi ka anyị tiezie mba anyị ndị ọzọ n'emume Eucharistia ka ụbọchị tata, na-echetakwazi ndị niile arụ na-esiri ike, akachasị ndị ezinụlọ anyị gaa na ndị parish anyị na ndị ọzọ niile nọ na nsogbu nke ọya maka ọgwụgwọ, na-ayọ maka ọgwụgwọ nsọ nke Chineke. Chineke jike niile, anyị bụ ụmụodibo gị agbakọgo n'iru gị wee na-ayọ ọgwụgwọ nsọ gị, na-ayọ ngọzi gị, na-ayọ nchekwaba gị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Jesu akpọgidere n'obe, ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị? Gịnị ka onye nwanyị nwụrụ ọnwụ n'obe? Ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị? Gịnị ka o mere? A mara ya ube, ekpuru ya okpu. Onye ga-agwa m ihe o mere ụwa? O mere ụwa gịnị? Gịnị ka nwa Chukwu nwụrụ ọnwụ n'obe? Ọ bụ ya mere ihe o mere ụwa? O nwere ụwa gịnị? Gịnị ka o mere? A mụrụ ya asọ n'elu obe. Ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị? Gịnị ka o mere? Jesu kpọgidere n'obe, o nweghị ihe o mere ụwa. O mere ụwa gịnị? Gịnị ka nwa Chukwu nwụrụ ọnwụ ihere, mana o nweghị ihe o mere ụwa. O mere ụwa gịnị? Gịnị ka onye nzọpụta nwụrụ ọnwụ ihere, mana o nweghị ihe o mere ụwa. O mere ụwa gịnị? Gịnị ka o mere? Ọnwụ ya n'obe, ọnwụ anwụrụ n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya wetara anyị olileanya. Ọnwụ ya n'obe, ọnwụ anwụrụ n'obe, ọnwụ ya n'obe, ọ bụ ya wetara m olileanya. Ọnwụ nwụrụ n'elu obe, ọ bụ ya nwere nnwere onwe m. Ọnwụ nwụrụ n'elu obe, ọ bụ ya wetara m olileanya. Ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọ bụ ya wetara m olileanya. Ọnwụ nwụrụ n'elu obe, ọ bụ ya wetara m nnwere onwe. Ọnwụ nwụrụ n'elu obe, ọ bụ ya wetara m olileanya. Ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọ bụ ya wetara m olileanya.
ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m nwere onwe m ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị m mma ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m nwere onwe m ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị m mma. Yabanụ m na m ka ji anyị na-achụburu ihe ga-amasị Chukwu na jike niile ịnara nọ. Onye nwe anyị nara aja nke a n'aka gị maka otuto na ebube afa gị maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ ya dị asọ. Amen. Chineke jike niile anyị na-arịọ gị ka ime ka anyị kwesị ịhụnyere gị onye ndị a iji mee emume mbido nke oge dị nsọ nke ncheta ahụhụ nke Kristi nwa gị a na-arịọ nka site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Welite n'obi enu. Anyị ewelite obi anyị enu n'ebe dị nwe anyị nọ. Ka anyị edewere Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile nna dị nsọ. Chineke jike niile onye dị ụwa tụọ ụwa site na Kristi dị nwe anyị. Ihe na ọ bụ gị matiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na n'ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nsọ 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 ọsabụ ụwa Chineke nke n'igwe n'ala ebube gị jupụtara n'eluigwe n'ala. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara na onye nwe anyị. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. na ịdị nsọ ezie sọ gị na-edo m nsọ anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edi ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ wee laa achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị nara m nke a rie na unu niile nke bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu akwa ka o si mee mgbe a lechara nri anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye gị ụmụazụ ya sị nara m nke a ṅụọ ya unu niile ka bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ewegba alụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi wee luo mgbe ị ga-abịa ọzọ. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunyego aịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru ịgụ na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis
na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Mara dị ngọzi nne nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, dị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ụmụnna ka anyị were ebele nụ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefe anyị ka anyị si gbaghara ndị mefere anyị, ekwela ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị anyị na-ayọ gị ose bụrụ n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbara nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe ebe. Onye nwe anyị Jesu Kristi, onye nwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụlọ, udo nke m ka m na-enye ụnụ. Enekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwu nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe. Amen. Udo nke osiri ụwa dịrị unu mgbe niile, dịkwara gị. feere nwanne gị aka maka ekene nke udo. Udo na ịfụnanya Kristi. Amen. Nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, biko Chukwu mere anyị ebere. Nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, biko Chukwu mere anyị ebere. Nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị onye nwe anyị, nye anyị Chukwu ebube, nye anyị udo, nye anyị onye nwe anyị, nye anyị Chukwu ebube, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị a gbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Etosiri m ịbata n'ime ụlọ m, ma kwuru ọsọ okwu, na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka ahụ na ọbara aka ichekwaba anyị ruo na ndụ ebe. Amen. O nwere hụnanya dị ka nke na Chukwu bịara n'ụwa, wee bụrụ ya oriri nke mma
so mgbe nke nọ ebe ọ na-enye ahụ mmadụ ike ka iji bilite n'ọnwụ. O nwere ọnanya dị ka na-achụkwu bịara n'ụwa wee bụrụ ya oriri nke mmadụ ndị nọ n'ụzọ nke eluigwe. Jesu mee ka ahụ n'ọbara gị sachapụ mmehie niile, mee ka ha doo mkpụrụ obi ma sọ belata agụ ime njọ. O nwere ọnanya dị ka na-achụkwu bịara n'ụwa wee bụrụ ya oriri nke mmadụ ndị nọ n'ụzọ nke eluigwe. Biko Jesu nye m obi nke gị ka m wee hụ chọkwa n'anya, ka m wee hụ mmadụ ibe m n'anya maka sọsọ Chukwu. O nwere ọnanya dị ka na-achụkwu bịara n'ụwa wee bụrụ ya oriri nke mmadụ ndị nọ n'ụzọ nke eluigwe. Jesus na-atọ m ụtọ, Jizọs na-atọ m ụtọ, Jizọs kachasị ebube site n'ugwu ruo na ndịda. Jizọs ga-adị ụtọ, Jizọs, Jizọs, Jizọs kachasị ebube na-enye ndụ ebighị ebi. Ịhụnanya nke Jizọs, ịhụnanya nke Jizọs, ịhụnanya nke Jizọs enweghị mgbanwe ọbụla. Ịhụnanya, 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 ịhụnanya nke Jizọs ga-adịgide. Jizọs ha na-atọ m ụtọ, Jizọs ha na-atọ m ụtọ,
Jizọs akachasị ebube site n'ugwu rue na ndịda. Jizọs aga-ede ụtọ. Jizọs, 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 Jizọs akachasị ebube na-enye ndụ, ndụ ebighị ebi. N'ime mkpagbu m niile, n'ime ahụhụ m niile, n'ime nsogbu m niile, Jizọs na-azọpụta. Ọ bụ Jizọs, ọ bụ Jizọs, ọ bụ Jizọs na-azọpụta m. Nzọpụta nke Jizọs ga-adịgide o. Jizọs aha na-atọ m ụtọ. Jizọs aha na-atọ m ụtọ. Jizọs aha kachasị ebube site n'ugwu rue na ndịda. Jizọs aha gị dị ụtọ. Jizọs, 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 Jizọs aha kachasị ebube na-enye ndụ, ndụ ebighị ebi. Anatago Jesu n'obi, ọ bụ mmasị aṅụrị. O si n'eluigwe bịa n'ụwa, otito dịrị ya. N'omeala ka m sepụrụ gị, onye nzọpụta nke m. Eji m obi niile kwere Chukwu onye okike m. Anatago Jesu n'obi, ọ bụ mgbasa aṅụrị. O si n'eluigwe bịa n'ụwa, otito dịrị ya. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ijila achịcha nke eluigwe gbaa anyị ume, biko nye anyị okwukwe dị ndụ, nchekwube eji aga n'iru na ịhụnanya siri ike, ka anyị wee mụta inwe agụụ maka onye ahụ bụ ezigbo achịcha dị ndụ. Anyị ewere bisie ike n'okwu si n'ọnụ ya wee pụta oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Anyị nwere obere akwa onemone anyị na-elotere ndị niile kwelu nkwa n'arọ gara aga maka Together in Mission Capital Campaign, ka anyị gbaa mbọ ndị emejupụtabeghị nkwa nke ha, ka anyị gbaa mbọ mejupụta nkwa ha kwelu. Ofu onye otu anyị bụ Frank Ikejiọfọ, mamụ ya rapụrụ. Ọtụtụ n'ime anyị eji m n'aka na anyị maalụ ya. Mamụ ya rapụ, anyị maalụ etu anyị si eme, ka anyị kpọluo ya na fon ya na ndị bi ya. Keta COVID aya dị eje
ma ụzọ abụ n'ụzọ anyị ji emetụtala onye otu anyị ihe metụtalụ ka anyị beruelu ya. Ndị tansi prayer group ha nwere akwa tansi nke ha na-ele. Ndị niile chọrọ ya oburo iburu nne, ọ bụrụ na ị chọrọ ya unu fụ ịma ike bodo ọ bụ ya bụ ye. Ndị tansi prayer group nwere akwa tansi ha nwere. Ndị chọrọ ya ọ bụrụ sọsọ ndị otu ye ndị nọ na otu tansi, ọ bụ anyị niile ndị ọbụla chọrọ ya unu fụ ịma ike bodo maka ya. Kịta anyị abanye oge na Lent. Anyị lụtere oge Lent, oge ebumọnụ, oge nsọ anụ, oge ịlụ ọlụ ebere dị iche iche, almsgiving. Ụzọ ọbụla isi eme mmemme nke Lent ọ bụ oge ya bụ kịta ka anyị na-elotie were ofu aka were na-ekene ndị niile soro wee mee Stations of the Cross ngarube nke obe nke emelụ na Fraịde, wee na-oletekwa na Fraịde ọbụla n'oge Lent a ga na-eme ihe 7 p.m. ka ọ ga-abụ 7 p.m. Fraịde ọbụla ka a ga-eji were na-eme ihe ka anyị lotie n'oge Lent a niile. 7 ebido ya ozigbo ọ dịte aka emecha anya. Mgbe m bịaruru ụka n'ụtụtụ a, ndị na-ajụ m kedu onye asị nwụrụ nụ, ndị ukwu ọjị kedu onye otu ha, kedu onye asị nwụrụ nụ, amara ma nwunye ya ọ nọ ebe a. Ndị niile na-ajụ m maka ya anyị ekpọpụtabụghị ya, mana etu a esi ajụ. Charles Okonkwo unu na nwunye ya na-afụta kịta na nwunye ya erapụ, di ya erapụ, di ya bụ Charles. Ndị fụrụ nwunye ya na-asị na ha ka amabeghị onye ọ bụ, nnekwuluzie ebe anwa na ha amabeghị onye ọ bụ. Fotie dị na bọọdụ ebe anụnwa, ifu ya afụkwa ebe ha abụọ nọ, ọkachasị ndị ukwu ọjị ndị na-ajụ kedu onye bụ ihe a, kedu onye bụ ihe a. Unu fụzie ya itibezie mkpu si na ga mara na onye dị etu a, ọ ka o si wee do. Nne daalụ. Anyị were ohere a wee na-ekene onye ọbụla, ndị niile na-enye aka n'ụzọ dị iche iche, wee na-elotekwara anyị niile na kịta anyị nọ n'oge Lent. Anyị ga na-eme ka anyị si eme, o nwere nke anyị akwụsị imenụ unless ma ọ bụ nke iwu si anyị emena. So ka anyị na-ege ntị, anyị na-ezi anyị ozi n'ụzọ dị iche iche. Anyị ga na-abịa ụka unu n'anya, anyị na-ewenite aka and dịka esiri gwa anyị vaccine luoro gị ije gbaa unless ma ga chọrọ, ọ bụ ya choice, mana mụnwa gbaa na nke m. Ndị na-eche mgbe m etibe kpaa ka ewu aka ntibebeghị ihe. So bikonu onye nwere ohere, ndị niile torugoro akpọ ndị otugo, ana m asị mụnwa gbara ya, ọ mụ na unu nọ, unu gbakwuo onye unu ya anọkwa etu isi wee nọlụ. Anyị wee na-asị ndị ọbụla na-enye aka n'ụzọ dị iche iche, anyị na-ekene unu, wee na-ekenekwa ụkọchukwu anyị bụ Jude Umeobi, ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. anyị na-ekene anyị niile. Nechite na ngalaba nke obe a na-eme bụ Baitare Conference, the Saints of the Cross Baitare Conference. Ọ bụ na ịchọọ nọmba ije na parish website, ị ga-afụ na bulletin anyị, ị ga-afụ the nọmba maka the conference ebe ahụ. Ịgbakwazi ọfịs, a ga-emekwa ka ịmata nọmba ị ga-eji ga-abanye 7 p.m. every Friday. Daalụnụ. Onye nwe anyị nọnye n'ụnụ, nọnyekwara gị. ka Chukwu Chike na-egozi ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Misa agwụsigo, ka anyị nabanụ n'udo. Ekele dịrị Chukwu. Ka Pilate jụrụ ịbụ onye eze, Jesu za ya, abụ m onye eze. Dị nwe na Jesu na
nke eze dị nwere anyị Jesu na-achị eze n'eluigwe eze nkọrọ niile eze nke eze alaeze nke Jesu gbasa